Igbo Chukwu chọrọ mma ma mee eze. Lekwa na akụkọ ndị Hịrị n'izu ụka. Onye kọpụtara ya bụ m Ọsọndụ Chukwuebuka. Otu onye bụbụrụ nnukwu odeakwụkwọ n'ụlọ ọrụ ala anyị nke na-ahụ maka ihe ndị na-eme n'ime mba ofesi, Joe Keshi, ekwuola ugbu a na ụfọdụ ndị onye isi ala Tinubu họpụtara ịbụ ndị nnọchiteanya ala anyị n'ime mba ofesi kwesịrị ka ha nọrọ n'ụlọ mkpọrọ ka ọ dị ugbu a. A ga-echeta na onye isi ala nọrọ na ngwụcha izu gara aga họpụta Mahmood Yakubu, Reno Mokri, Fani Kayode, Okezi Ikpeazụ, Nwaoji Kalụ, Neya Kalụ na ndị ọzọ dịka ndị nnọchiteanya ọhụrụ n'ime mba ofesi. Ndị omekome na-eyi ndị ọha egwu awakpola ụlọ ụka ụnyaahụ bụ Sọnde n'ime steeti Kogi ma tọrọ ụkọchukwu, nwunye ya na ọtụtụ ndị ọzọ n'oge ha nọ na-enwe ofufe. N'otu aka ahụ, ndị omekome awakpola steeti Adamawa ma gbuo otu onye bụbụrụ onye kansụl ọchịchị kansụl ma tọrọ ụmụ ya nwoke abụọ. Ndị gọvanọ steeti mpaghara ugwu nọrọ taa nye ịdọ aka na ntị n'eze wara awa ma rụtụ aka na mpaghara ugwu nọ n'ọnọdụ ndakpọ kpụ ọkụ n'ọnụ n'ihi ọnọdụ enweghị nchekwa ya bụrụ na ndị ndu mpaghara ugwu agbachi nkịtị. Onye isi ala Tinubu ahọpụtala onye isi agha nchekwa ala anyị n'oge gara aga, Christopher Musa, dịka onye minista nchekwa iji nọchi anya Mohammed Badaru gbara arụkwaghịm ụnyaahụ. Ndị omekome nọrọ taa wakpo ndị so gọvanọ otu aga njem bụ ndị bụ ụzọ gatawa n'ihu n'Ụmụọwụhite nke steeti Imo nke dị naanị kilomita ole na ole na nso ọdụ ụgbọelu Sam Mbakwe. Nke a na-abịa naanị ka o mechara abalị abụọ ọ gara zute Maazị Nnamdi Kanu n'ụlọ mkpọrọ dị na Sokoto bụ ebe ọ nọkwa ya nkwa ịhụ na atọhapụrụ ya. Ndị omekome nọrọ ụnyaahụ wakpo ụgbọala bụ ndị njem site Owerri na-aga Aba n'ọchịchị kansụl Ngọkpaala ma tọrọ ha niile nọ n'otu ụgbọala bọọsụ ahụ tinye isi n'ọhịa. Otu onye ndu obodo Eruku n'ime steeti Kwara, Shola Daniel, na-ekwu n'anya mmiri ugbu a na onweghị uru ndị agha soja nọ n'ogbe ha bara n'ihi na ha na-anọkwa ma ndị omekome a na-awakpo ha. Kepụkepụ na-erute ụlọ ọrụ anyị na-akọwa na ndị ọrụ nchekwa nwụchiri Two-Face dibịa na mba ofesi n'ihi nkụrịta nkụ n'etiti ya na nwunye ọhụrụ ya Natasha bụ onye a nọkwara na o suru Two-Face aka ntị. Onye minista nchekwa ọhụrụ onye isi ala Tinubu họpụtara, Christopher Musa, ekwela nkwa ime ka ala anyị Naijiria nwee nchekwa tara ọchịchị ma kwekwa nkwa ime nyocha onye nyere ntụziaka ka akpọpụ ndị soja n'ụlọ akwụkwọ ahụ atọrọ ụmụ akwụkwọ n'ime steeti Kebbi. Ụlọ ọba ego ala anyị CBN ewezugola mmachi ha machibidoro mwepụ ego n'akpa ego ma bugo ya site n'otu narị puku naira gaa narị puku naira ise kwa izu. Nke a ga-amalite n'abalị mbụ nke ọnwa Jenụwarị afọ ọzọ. Bode George akpọkuola Tinubu ịgbata ọsọ enyemaka n'ihi ka ndị uwe ojii ji torute dina n'isi ụlọ ọrụ pati PDP Wadata ma gbachie isi ụlọ ọrụ ahụ. Aka na-achị steeti Abia, Gọvanọ Alex Oti, nọrọ ụnyaahụ gaa zute onye isi ala Tinubu bụ onye kepụkepụ nwetara na-akọwa na ọ bụ maka okwu mekọtara ntọhapụ Nnamdi Kanu ka ha abụọ kparịtara ụka ya. Ndị uwe ojii steeti Imo agaọla ụkwụ ha n'aka ha banyere ntọrọ ndị njem n'okporo ụzọ awara awa sitere Owerri gawa Aba maka ọwa onyonyo vidiyo ahụ dịka nke mere n'oge ndị gara aga. Onye minista nchekwa ọhụrụ ala anyị, Christopher Musa, enyela ndị agha ntụziaka ịgbagwa onye omekome ọbụla na-eyi ndị ọha egwu ozugbo ha hụrụ onye dị otu ahụ anya. Ndị otu pati AB ga-ekwupụta na ndonye ukwu ha nye ọchịchị Tinubu ma rụtụ aka na ha ga-ekwupụta n'oge na-adịghị anya ndonye ukwu ha nye ịzọkwa onye isi ala ya n'ime afọ 2027. Onye isi ala mba Liberia, Joseph Boakai, gụnyere ndị isi ogbogbo mba ụwa ndị ọzọ dịka Ban Ki-moon, Boris Johnson, Amina Gurib Fakim, Aliko Dangote, osote onye isi ala Kashim Shettima na ọtụtụ ndị ọzọ nọ ugbu a n'ala Owerri maka ọgbakọ akụnụba ọchịchị gọọmenti Gọvanọ Hope Uzodimma haziri. Gọọmenti steeti Abia agaọla ụkwụ ha n'aka ha na ihe mere Gọvanọ Alex Oti jiri gaa izute onye isi ala Tinubu bụ iji sonye pati APC ma kọwaa na njem ahụ bụ kpọmkwem n'ihi okwu mekọtara ntọhapụ Maazị Nnamdi Kanu. Kepụkepụ na-erute ụlọ ọrụ anyị na-akọwa na nwunye nke mbụ ọgụ egwu Two-Face dibịa Annie etinyeghachila Annie dibịa ugbu a dịka aha ya n'ọba soshal midia Instagram. Otu jikọtara ndị ọrụ obodo n'ala anyị NLC na mkpirisi bekee emeela anyị iji ime njegharị iwe iru uju gbaa gburugburu ala anyị n'ihi ka ọnọdụ enweghị nchekwa ji rigoro lele ọjị. Ha kwupụtakwara na ha esila n'ime pati Labour pụọ n'ihi na ndị ndu pati ahụ anaghị anọchite anya ha nke ọma. Onye spika ụlọ omeiwu steeti Rivers Ama Egwule nakwa ndị omeiwu mmadụ 15 ndị ọzọ nọrọ taa kwupụta nsonye ha sonyerela pati APC ma pụọ pati PDP. Naanị ndị omeiwu mmadụ 10 fọdụziri n'ime pati PDP. Ndị eze ọdịnala n'ime steeti Taraba etiela ebewo n'ihi ka ndị omekome na-eyi ndị ọha egwu ya wụbanye n'ime mpaghara ndịda steeti ahụ na igwe ha. Otu onye ọkaiwu Godi Wazirike akatọọla nhọpụta onye isi oche ụlọ ọrụ INEC pụrụ apụ na nso nso a Mahmood Yakubu dịka onye nnọchite anya ala anyị n'ime mba ofesi. Otu nwaanyị dị ime anwụọla n'ime steeti Katsina n'ihi ka ndị ụlọ ọgwụ gara na nke ha jụrụ eju ịnabata nzipụ ego site na transfa ma kwechiri na tupu ha etinye ya iku ume igwe oxygen na a ga-enye ha ego ha hụrụ n'anya. Ọtụtụ ndị ọrụ na-eru n'okwu gụnyere Omoyole Sowore etiela ebewo ma kpọọ oku ka eme nyocha tọrọ ọchịchị banyere ebubo igbu ọchụ imebi na ndụ ndị ntorobịa ịna aka azụ na nke irepụ mpaghara ahụ ndị mmadụ bụ nke a na-ebo megide ngalaba ụlọ ọrụ ndị uwe ojii steeti Imo Tiger Base. Maka ọ dị ụlọ ọrụ ndị uwe ojii steeti Imo nọrọ n'abalị 3 nke ọnwa a gaa ụkwụ ha n'aka ha n'ebubo ndị ahụ. Ọ bụ bụ akụkọ ndị Hịrị n'izu ụka. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.